ka nọkwa ọ bụkwa imebe ahịrịokwu ka anyị ka nọkwa n'ime ya bụ ahịrị mfe nke ngwara unu na-enwe naanị otu ngwara. Site na ngwara unu anyị na-eme ihe abụọ n'ofu mgbe. Anyị mebe ahịrịokwu mfe a, anyị atụgharịa ya n'asụsụ bekee ka ị mara ihe ndị oyibo na-akpọ ya. Maka bụ ihe anyị nọ n'ime ya. Anyị emekwala ọtụtụ ihe anyị mere nwere ọtụtụ ihe ndị m kwesịrị iwetachara unu. Mana izu ụka ọzọ na-abịa abịa anyị ga-ebido wetawanụ ihe ndị ahụ ma imebacha ahịrịokwu ndị a. Ihe eji emebe ahịrịokwu, gịnị bụ ahịrịokwu? Echeta na ngwara unu na ahịrịokwu bụ mkpụrụ okwu ofu maọbụ ole ma ole jikọtara ọnụ n'ụzọ ziri ezi wee nghọta pụrụ iche. Ilechaa ọmụmatụ ndị ahụ anyị mepere, ị ga-ahụ na o nwere mkpụrụ okwu abụọ maọbụ atọ maọbụ anọ n'ime ya jikọtara ọnụ nwee nghọta zuru oke. Anyị ka nọkwa n'ahịrị mfe bụ nke ngwara unu na-enwe otu ngwa. Maka anyị lee anya n'ọmụmatụ, anyị gaa n'ugbo odee anyị hụ ọmụmatụ ndị anyị mepụtara. Nwere ọmụmatụ nke mbụ, ha na-agba bọọlụ. Ha na-agba bọọlụ. Ka ihe mere ahịrịokwu a ji bụrụ ahịrị mfe, na-agba mere o ji bụrụ ahịrị mfe. Ilekwana anya na ahịrịokwu a bụ nke a na-akpọ ahịrịokwu ndịnugbu a. Ndịnugbu a bụ present continuous tense. They are playing football. They are playing football. Ọ ihe ntụgharị ha na-agba bọọlụ pụtara n'asụsụ bekee. Ngwa lekwa ọmụmatụ nke abụọ. Ndị otu egwu bọọlụ Man United, Man U meriri ndị otu egwu bọọlụ Liverpool. Ịma mụ onwe m na-asọpọtụ ndị Man U. Onye njisi m ga-eji ọmụmatụ a ụta anyị nwere mmeri ebe ndị Liverpool ka ndị Liverpool agbagbu Man U agbapụ ha decimal point n'anya. Mana n'ụbọchị nke ụnyaahụ anyị mere ndị otu egwu bọọlụ Man U meriri ndị otu egwu bọọlụ Liverpool. Ka ihe mere ahịrịokwu a ji bụrụ ahịrị mfe, meriri bụ otu ngwa nke o nwere. Ka ihe atụgharị ya na bekee ka ihe ọ pụtara. Man United Football Club defeated Liverpool Football Club. Ihe a mere ụnyaahụ. They defeated Liverpool Football Club by 2-1. Ọkwa away na Anfield. Ngwale ọmụmatụ nke atọ anyị nwere. Ite si n'ọkụ. Ite si n'ọkụ. The pot is on the fire. Ite si n'ọkụ. Pot is on the fire. Ngwale ọmụmatụ nke anọ. Nwoke ahụ gbara nwunye ya alụkwaghịm. Ọ gbara nwunye ya alụkwaghịm. Atụgharịa na bekee ka ihe ọ pụtara. The man divorced his wife. Ile anya ka ihe mere ahịrịokwu a ji bụrụ ahịrị mfe. Gbara mere o ji bụrụ ahịrị mfe. Ngwale ọmụmatụ nke ise. Uju mara mma. Uju mara mma. Tụgharịa ya n'asụsụ bekee ọhụrụ. Uju is beautiful. Uju is beautiful. Dere gabazie. Ka ihe mere ahịrịokwu a ji bụrụ ahịrị mfe. Mara. Uju is beautiful. Na-esonyere anyị na ọmụmụ a, biko ayọ m na ya dị dịka onye Igbo. Like this my video. Share it. Comment on it. Inwekwa ajụjụ jụọ anyị. Ọkwa na enwere etu isi chọọ ka anyị wetara gị one-on-one learning. Kpọtụrụ m na DM. Mana ị nwere onye ị chọrọ ka a kụziere ka ọ mara ka esi asụ, mara ka esi ede asụsụ Igbo nke ọma dịka onye Igbo ebu. Kpọtụrụ anyị ga-ewetara gị. Nye m DM. Ekwela ka asụsụ Igbo fuo anya. Anyị agaghị ekwepụ ụfa. Ndewo.